Nwetara ezigbo nwa ya, kelere Chineke. Ada nna ya, oyoyo, I am happiness o. Ekwe ha. Ama m nke ahụ wa first governor. Anyị akpọrọ ihe ihe nkwasị gị. Onye ọbụla gbara ezi mbọ, akpọọ ya. Ihe wụ na ihe ọkpụkpọ akwụsịtụle, ma ọ na-emego otu esiri weta eche akpụsa ada m nga akpụsara gị, ị ga-aha ka nwa uriom ọkụkọ n'ekiti. Ihe ụkwụ, ihe ụkwụ agarị ọcha ga-ebe ụkwụ na ọ gị ihe nwa agbụsị nwande ndị ka ehe buru ha adagbuo gị maka ihe niile akpụrụ n'Owerri. Papa. Onye m dịsị mkpụrụ ngụ taa. No, ịmakwa na ịdị funny. Kemgbe ụtụtụ, eh? I know. Nwere gị na-eme mma na-achị ọchị ọchị. I know. Ị kwesịrị ịchị ọchị. Onye ọbụla nwere nna dị fun, nna gị wụ fun, gị kwesịkwara ịpụta gị dị fun fun. Ee, mana papa, ị nwere ajụjụ m chọrọ ịjụ gị. Jụọ, nwa m. Kemgbe ụtụtụ anyị elegharịgide anya, anyị elechana ihe niile akpọrọ akpọ n'Owerri. Chi ejiela, ike anya agwụla m. Lekwe, lekwe ebe niile, chi ejiela bede ma ọ gafedela sef. Ọ fụrụ ha many minutes ya agafe. Lekwe, eh, at least me as the celebrant of today, ekwesịrị m ịga ihe dị ka Shoprite na ihe ndị ọzọ. Lekwe ebe a, lekwe police station, police station. Ị chọrọ ha gbuo m, masị na ọ birthday m gara ịhụ ihe akpọrọ akpọ. Eh, ekwe field ngwanụ, esi m m lee anya si kemgbe ụtụtụ, ee, ilegharịa na m anya, ilele m ya ọfụma ọfụma. Amaara m ebe ma ebe ma akwa ebe a wụ ụzọ ụlọ ehe nụnụ ka anyị gawa ụlọ, so that anyị shi ụlọ ma ma mee ihe na efe dị mma, gawa Shoprite, at least ka anyị ga taa ihe ọkpụta, nwa ihe ọnwụnwa anyị na-agara ebe a. Ọkwa afọ gwala m ụfụ. Ha ga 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 ọnụ ọsịsọ asị celebrate egwu, celebrate mmagara ngada nja aba ịkpata ị ga dede akụ ele ahịa dede m n'iri olugo nwaanyị m oge a ga-ele ihe olulo a ga-akpa ndị mbụ lụ ihe olulo lopịakwa gị anya. Ị ṅụrụ ka anyị ị ga-aga iri ike ọṅụṅụ. Onye na-eme bedo ụmụazị bịago ụwa ha mee bedo tempa, ha apụrụ ha akpọrọ hotel, kpọpụga ha, ha pụọ mmiri side sea. Onye na-akpọ nlehuru anya side sea nna ha akpọrọ hotel te mkpọgụ jide gị aka a na-atara gị aka ke ewuzi marok ke awo ke ewe onye ke ewe onye a na-atara gị aka. See is education. Ọwụ ihe, ọwụ ihe ị hụtara n'anya wụ mmụta. Ọwụdụ si ihe riri n'ọnụ iriwe nọ riwe nọ gị rigbuo onwe gị. Oke oriri adịdị mma n'ihe m na-agwa gị. Follow me ka m zi gị ụzọ. Ụmụazị ibe gị wụ ke ha letere n'anya, ọwụ educate gị lewe n'anya lete ọrịa wụ gịnị educate. Ọwụdụ ihe riri eri na ihe arara ara. Hapụ ọnụ chọm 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 gị na nne gị, ọnụ chọm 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 gị na ma gị ọ ga-egbu gị. Soro usoro nna gị. Ọhịa m ji kpọkọpụtasị inwe side c ya wụ ka ilegharịrị anya. You know you can be prosecuted for that. Papa, ịbụ onye film. Ma ịba na Nollywood, ị ga-enweta ego. Mụnwa? Ị ga-eme ọfụma. Enwere camera nọ nga ngwaji m ele camera gị na art film, eh, ele ebe camera nọ gị na art film. Every time gị na art film ngwa ugbu anyị gbala film, anyị art ka film. This is a serious matter, papa. Ị kwesịrị ịkpọga m Shoprite nga nga ahụ medu. Hey, nyatụ AC ha na AC ha na-adị fresh. Medu nyatụ AC ha, taa shawarma, taa, rie rice, taa plantain, taa chicken, taa ihe niile. Ịma na ịwụ chairman of that shop, Shoprite, so ị gaa eru nga ahụ, gị taa ihe ọbụla ị chọrọ, gị were biscuit. Ị ga-akwụdị ha ụgwọ. Ọ just for ị ga just kwụọ ụgwọ ha ụgwọ small small. Otu m si ele gị, otu m si ele gị na nne gị ewerela akpịrị ogologo otu etigere gị. Ee, ị ga-aga Shoprite, ị ga-aga ịta shawarma, ị ga-ata ọbụbara. Aga m akpọ gị aga n'ihu arụsị ebe a ga-akwa gị aja n'isi, kpọrọ gị gaa nje aba eliga gị na mmiri dazụ elu ogo, kpọpụga gị ele ahịa na koto koto ya bere gị isi gị megekwu ka na mma nwa gị anya. When I talk, I don't talk. Ya m kwuo ekwulu ụka. When I talk, I don't talk. Jesus, thank you, my Lord. I thank you, God. Chineke, imele ihe ọma. Hey, thank you, Jesus. Na gịnị mere? Papa, thank you. You see, when you don't talk, you don't talk. Ngwa, mechizie ọnụ ka m kwuo okwu. Papa, papa wọ. Papa, you want to run away from my birthday? Eh? Na birthday gị, gị zụcha eluigwe n'ụwa, zụọ cake, zụọ ihe niile, zụọ wine. Eh? Na birthday m, gị chọrọ ịgba ọsọ. Papa, I'm going ahead of you. Ị ga-ahụ m n'ụlọ. So ị bịarute n'ụlọ otu ọbụla ị chọrọ ya ga. This night we must go to Shoprite. Lekwa anyị, lekwa Shoprite nga o. Ndị ọzọ ebe ahụ esi ha ma na-atụ esi ha. Ee, anyị ịbịa ma lawa n'ụlọ gaa change ị ma that my short gown ịzụta. Ehe, ma change to that gown gawa. Ma papa, ịkpọga m Shoprite taa. Ozi papa m na-echange surname. What? You know you can be prosecuted for that. Shoprite ama aga ya aga o. Nọ m eshishi kwuo. Aga m egbu onwe m na nwa nwa m mụrụ amụ mege birthday. Birthday ahụ ị na-eme, birthday ọ ka kwụrụ gị ụgwọ school. Ụmụazị ibe gị nọ na leap year. Ihe ahụ nwa na-eji akwụ ụgwọ akwụkwọ. Gị na-ekwu birthday ebe na-akwụ gị na ị ga-aga shop wrong, ị ga-aga Shoprite, ị ga-aga Shoprite. Sogopụta ebe a bịa lele side C. Ya wụ mma na ịkwụrụ ụmụ ya pụsịa, show them ways. Ha lehụrụ anya. Ihe i letere n'anya ga-aka abara gị uru karịa ihe i ritere n'ọnụ. Gị lukuru anya kamgbe ụkọta anyị nọ na-agarị gị na-elu ukoro n'ụda gị. Enweghị ebe ị gacha. You cannot go anywhere. Mkpọrọkwa gị ga Shoprite a gị kpọọ m onye oshi. Happy birthday to you, my daughter. Ọ gwụla nga m ji ihe onye nwere ka o ji eme ọjị. Happy birthday to you. Long life and prosperity. You will live long. You will live older than we are living. Ị ga-ele anyị nka. We are now training you and you are gonna train us. You make us proud. Otherwise, whatever be your mission in this earth, you must achieve it. Nwesi ike inweta mission go under shortcut. Mission go, you actualize it. You be a great daughter. A great daughter like your father. Because enwere m ọgụgụ isi. Sọ gị ga jiri nne gị wụ onye okwu na ụka. Gaa ụlọ ụka ebute na ya ara ebutosi ya ara. You will follow my footstep. That is only when you are going to make it. God will bless your ways. Pastor Bright, ị ga-eri ngara ụgba m nye gị ọgwụ ụra gị rahụ. Chi na-egwu na birthday gị agafeela. Happy birthday, Ada Kirikiri. Please, ladies and gentlemen, follow me and celebrate my daughter. My daughter. My daughter, tell her happy birthday to you. Ebe. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. Ele ebe ọ nọ ofu. Ada!